sure. According to him now, but the family knows the Lola, the high hate chaya. So ya got the family yes na. No ya cost for everything. Na lekwe na ya choka the girl put na ga alo ya. So the family is okay. So you know was ugba na the girl apotala. So ngwazie no. So je ni ya no tinye ya no of red card. Okwu gwụrụ agwụ. Where is she from? Nne ka ije. What I'm fine. I know na mom in Nigeria. Everybody. I know na mom. It's very, very bad. But we gotta move on, you know. That's why there are things like one bottle of beer. In one step or down. You know, Lawrence in the building. Mr. Frank Wonye. Frank, my man in the building. I'm waiting for him. So, it's a good day. It's a good day. So, I was wondering, when the child mother asking, can we for video real quick, you know? Yeah. Well, it can't. It want to go mad because it want to go mad. Oh, boy, you what? Ana membari wine. Coronio. Ana membari wine. Okay, all options. All options. Oh my hot. Okay, my hot, my hot. I got all options too much. I'm confused. You belong like go see in Singapore. Yeah? No conjure ki ifa. Ototo. O conjure ki ifa. O ma chanjure black injure na do kwa ma. O ko black injure. If wow. Oh, nice lace. It's again. Hey. It's okay, very okay. It's a very nice outfit, Very nice outfit. So, I do serious. Kerebe Olivia, where is Olivia? I like it, I like it. Mama, I like it, but they'll just be pretending now, body around. Lagina man. You see, all that thing I know, last week. If I had sick and one you like, but still like it, one has still they will not be, as if they will not be showing it. Oh, you like they will not be showing it. Hannah, them on the mesh. It's about to cool look down still. How about the walk? When you like it, there, but when you like, that's not like it. That's not like it. 10%. A man, I'm getting walk. I'm the man now. One other. Hello, Adamazi. Good evening. Adamazi, hello, Tinu. Fine, I'm na Costco. Okay, no, na Costco. Mwakanda po kezo afya, isu sura afya pom. All right, there. You gotta go. Oh yeah. I'm in the Costco court to in a court. Kerebo Olivia, no. Muno Olivia one case. One case, Muno Olivia to settle real I wanted that. Olivia, where you are? I'm amazing. Can you see no more camera? All more camera, all wine, they are not serious. I'm not serious person, but I do want serious in the house. Oh, Hannah, serious person, but I don't want to serious. They're not serious. Hey. Oh, well, okay, pretty serious. Why we wait for Olivia? I'm not Olivia. Oh, well, okay, pretty serious. I'll chat to come. Sim don't have to talk. I'm about to hold on. Hold on. We'll okay, be in a tear. Oh, we'll okay, be in a tear. You can get you too short. I'm not walk. I'm not here now. I'm all on the Nile here.
O nwere oke mkpi na-aba mba. Isi gịnị? Ma igbo ya na-abụ ogologo akụkọ ị na-akọ gụ kene bad. Igonu ha bad, just na-akọ ogologo akụkọ. Afụrụ m afọ gị na bad session. Isi gịnị? Mba bad ya dị. Kedu oke mkpi nọ? Onwe oke mkpi nọ? Onwere oke mkpi dị free. Onwere oke mkpi nọ here. Oke mkpi ya? I'm a fan. Biko unu egosiri na ụmụ nwaanyị amụ. Biko unu achazi na afọ amụ. Nwanne m oke ije. Ke ije nna hold on ka m just nenesi abụọ. Nke na-eme nwanne. Biko gere ndị mere na bọọlụ a. Italy. Imi niri ife a, upon England bụ ụzọ nye goal. Ọ bụrụ na ịkpọ polisi na-ewin. Akwa ifugo. Ewo Italo confirm. Biko it interested na the one. Na nwata chakwa. Nwata chakwa. Abi. Expensive nke a expensive ọkwa ndị oke mbi fine guys here. A na-eme fine guy. Ise gịnị chere onye ọbụla na-ekwu 1-1 ese expensive. Ndị mmadụ si na ọ na-blush. Expensive na blush. Hey, what can I find people who find that blush? I said they na blush. I said na nwa dịkwa mma. Expensive get inside ebe ị nọ. I'm Lagos for now. Nwa ga-ahịa afụnụ ya na December. And then Akwifugo December project. Expensive. Ụmụ anyị begin na ginger kwa na comment section. That is because the guy is cute, man. Come on, yo. Nakwa anya akwa ode akwa ọbụbụ ka a na-abụ ya bum a na-abụzikwa ọbụ these days. Ise gịnị? Jụọ anyị ajụjụ. Ka ife na-emekwa mụ onye amị. Hey! Ewo! Nya nke a rest assured. Rest assured. Amị nọ. Nya aja alaja otu ndị amị. Aja alaja otu ndị amị. Ya rest assured. Bịa anyị. Ibro apụga n'efere anyị na-eme. Efere anyị na-eme. Anyị ncha na-afụ ya. Oge ichebele dị otu echebe calm down no. Abụkwa m Nigeria amị ya na-emekwa ihe ike ebe nwaanyị nọ. I'm listening. Ndị 5G abịara. Ihe a bụ onye amị with a soft touch. Mazi ka ọ ga-adị. Anyị jide enemies agbalịsie ya mana ọ bịa na nwaanyị ọ ka anyị na-eji nwaanyị. Ịnọ. Mgbe achọrọ m ka m fụ iru dị nwatakịrị ka mma ma. Mba nwacha ahụ ha nne don't mind ịcha ahụ ha. Okay, so ọ ga-ahapụ unu okay. Oh, chairman. So you put a mụ ahụ onye Okpor na Nnewi South. Ndị Nnewi, okay. Ọ sịkwa ndị Nnewi.
Okay, but I know soon. Sexy Yeah. Henry, I'm making it. because I want to know you been out of one before. I'm sorry. You know, Onyami Biara. I didn't question Onyami. I know I found the last and I do what sex. I do what sex. What Okay, action? but Also, in the name we could be action go. What have you mean? you No, have bad no, experience with in the Navy. Could I believe you Okay, I okay, move? okay, man. don't live here. Now, the name with the okay now. At least that. Okay. Kevin, you want to go? I Olivia Bego. Am I a man? Olivia Bego. Unabe. Go private. Go private. Yes. Udodi. Nna, wanda. Unabe. Jan Batu aside. Jan Udodi Bat. ihe me Nancy no. Nna, Okay, don't worry yourself. mpo online. Nna, ti ihe me Nancy na line na. Ị na-achọ ọkụichi ịwere nwa anya gị ka dị n'ihe mere na ntị ifu gị na-eme ndị oke mkpa Ihe me ibe na Nancy. Nwanne, akwa Dallas na ihe me Nancy bụ for Dallas. Akwa Dallas eh. I like you, expensive ifu diamond, picture, Nancy. Nne gwa ifugo ndị oke ọkwa yesterday nene. Ọkwa yesterday nene ma ihe me Nancy ma ụnụ nche niile. Eh? dorime Akwụnne emetụ mbọ ntụ mbọ. I am ifu problem unu bụ unu na-abịa sometimes na adịba a greedy ịchọkwakwazi ofe ọgbọnọ ma chọọ ịsam chọọ eju ngwa Oh yeah. jenụ But private don't worry, Mona Oh expensive yeah. guy. No, no. Expensive, expensive don't worry, I got about Jody. diamond is very expensive. jega gị na chibụkpa jenụ jen kpa go and talk anyị na esetụ Sick. ugo Olivia kedu ije kedu kere eme abịala m late nsị akwa nkwam kere ebe Olivia nọ ka anyị setụ over case na case karịrị akarị ngwa ọsọ time adrọ enwere enyi gị nwaanyị si nọ in a fix ọ nọ in between abi ọ mara ma ọ na-agbago ka ọ na-agbada kedu kene stori anyị kọrọ nke ọkpọkpọgo dị ege gee ntị o enwere nwa ọrụ nwa agbọghọ nwa bịa a na-ekwu ya nọ so ọ sị na ọ nọ na-edeti somebody enyi ya nwoke for over 6 to 7 years. Okay. I love you all, my people. Okay, so over 6 to 7 years. So the guy the guy now, at a time something went wrong between them. You know, here family issue and no. So the guy get a mama on a wiggle, bada. You understand? So mgbe na the guy asị the guy na ya chọzikwa ịlụ ya ga-alụkwa ya o mechakwa ọsịzikwa ya na ọ ga-alụ ya. You understand? So mgbe na the guy ton Kọmọrava onye ka ịla for 9 years biko Are you working for 9 years? gịnị wee unu mesịa se ka ọ gịnị I learned for 8 years. Like, the story do bad. Because of this guy was me one engineer, but now because of this guy, and I'm a special school now Warri, Petroleum Training Institute Warri. But because of this guy, my dad popped him at the school. But I'm back to Calabar. Ever can they go statistics and computer science. I hear him this boy 8 years. Muna my dad said oku. Muna my mom said oku. Because of this boy. Because of this guy. Ono kwa ne mutakwa enyi nwanyo. Mutakwa enyi nwanyo. Mwa my dad. Mwa uruzie mother of assistant enyi nwanyi. And mother can go because muna ezuzi ego na for school fees to the guy and the girl. Now start the girl pants. Now start you nwoke boxer. So for real, like it got to a point how by can make but nwoke Calabar.
Yeah, I met him as a virgin. I'm okay. Mana something happened. Oh. Mana ma kọrọ go that one later. Okay, mgbe ihe a meziri mụ, karịa ma ọ ga-ara m otu cool, karịa ma ọ join kwada trend, bidokwa rawazie m like a kind of rape. Akụkọ a Finish tọrọ m the ụtọ. three packets in Kefalafo. It sometimes hurts me, seriously. O mere m na-atụ ụjọ commitment. Nwere ike mụ na nwoke a na-achịkwa na-eme we go laugh, we go talk, mana oru ha na nke will you be my wife? Ma ala ọsọ. Even Kailot so this thing I'm saying is a very serious issue. So I understand the kind of case Olivia Shoributem. He got a point where my father go to hell because of this guy. Yeah, onyo, kere o Samu de In short, Oh, Samu. honestly, I'm laughing, but I'm laughing, man. Or Yeah. he joke, I'm Mba laughing, ka but mmarụ not a no joke. mo. It got to a point. Ọ ga-awọ n'ụsọ My dad, go to hell Huh? because of this guy. As a Namoromamonya go to hell. Wow. Masia, nya were go where made this guy go garanya. It was serious. It is very serious. I am telling you, it's not a joke. 8 years, coming at this guy here. Mana 1 year, maybe 9 years, who age him that 1 year. Now you're this boy because nya happen that girl. Nya bia, come on with a boss. Kai boss, yes. What is the boy's occupation? Arumba. Mba nọ na school na ọ na-agụ petrochemical engineering na Uniben. Nwata akwụkwọ. Yes, mụnwa na-agụbụ petroleum and gas processing na PTI Warri. Nwata akwụkwọ. Ọ dịkwa crazy. Asị na amụ ụtọ. I'm not sure because ama m ihe mere m eme. Because So can you make for 8 years? Mụ na ya arahagodo otu for like 3 years. Mana o nwere ihe merenụ. Ọsịzie m ebe ọ na ebe a adịgo open ka ọ baiwazie. So ma ajụ or rawazie mu that kind of raping kind of auto. Nya mere nji I like rough sex. I like mụ na ga nhogo before I lord to then mabo mmiri. You must drag me. You need to docker like that that rough sex like I'm saying you are like my family and I'm according to true life story. Or or anything is a true life story. Yes. It's my stupidity, I agree. But it's a true life story. And none of them affect till now. Like till now. I love you the first day I met you on a story. On a Ojobo. And if you are not rough, you don't get me. You don't. You need one therapy. You need therapy. Eziokwu. Or the most seriously, you need therapy. Medicine go to church. I need God. Mbobro God, you need. You have God. God, Chukwu ekesigo ihe niile debe. If you need it, have therapy. Something. This person had to leave that one. That one, yana apa. Gaze gaga. Dokona agwa that I want to. Niachori olo di. Na ele ihe ukwanu, ele ihe uche. Ya si na ya hu di ni alụrụ. Onye nke na na agba 6 to 7 years. Si na ya hu di ya alụrụ. So ka ọ gwachara that thing. Ana nkwe ya nkwa na case ya kemgbe di ge na-adị ahụ. Ọrịa ka ịma onye a ọkwa n'onye Igbo ịnọdịgị adị aghọta odeledi ndị ahụ anya. So ya o megide ihe a gwazie the girl tinye ọnwụ na ọhụụ di na ya lụrụ. The girl asizi okay. So the girl ka ọ na-agazi the girl mkwa na this person na stalk ya for long. So kind of this person has no onye akọ chọrọ ịlụ na odo onye aka ya chọrọ like this is what I want. Ụmụ nwoke onye ha chọrọ na-ama ha n'ahụ. So ha ya rush there.
So ya gwa the girl na ọ ga-alụ ya no. The girl ekwere ya rush gaga mee wedding tradition. I gwa the girl na ọ ga-abata na ebe ọ nọ the girl na outside country. So ya gwa the girl na ọ ga-abata the next month. Ọ bụ na ọ bata the next month. Na ko ọ ga-aga mee ka ha mee ihe wedding aha last like kasina na o mere the wedding na September. Are you getting me? Then ya say na ọ ga-abata October. Then October nwa the girl asị okay si the same mgbe ya chere ka ha bata na ọ bata ka ọhụ ya si ya mba n'ebe na ya bata na ọ chọghị iji one month were na-agbagharị for wedding ka ndị be ya ka ọ bịaba mee ihe so that ọ bịazie ka ọ kpọrọ ka ha na-awụ matazie ọfụma. By then when the girl feel na the other one can all love achọghọzi ya because of the kind thing that one name the guy name every time ya tinye one girl na DP ya na point in chọrọ this girl ị na-ekwu kere ebe ọ nọ ọ nọ here ọ nọ na Nigeria ọ na-anụ ihe na okay chọrọ ọ nọ na Nigeria by ka o base abi the two guys kere ebe ha nọ yeah the girl nọ na Nigeria the two guys kere ebe ha nọ ha nọ different countries okay yeah okay ọ nọ n'ime ebe a okay ọ ga na-ege ntị so the two guys on outside ha nọcha different countries okay different countries okay ọfụnugo ha anya eyeball to eyeball ọfụnugo ha anya enwebe nke ọfụkwa na eyeball to eyeball but na nke anyị na-akpara for 6 to 7 years na ha mego ihe ka ha ga country like ha ga Dubai ka ha fụ ha gakwa 1 or 2 ga-eme that one agaghị bịa meetie ya iweta so that one ha na no ọkpara is more like you na mark for 6 years you dey Dubai man fear 6 years before onye anya yeah but the guy no Dubai na the guy ga-agwa na ọ ga-eshi UK or maybe any country where be ahụ ya. Do you understand? The girl is joking. This girl, it may have the boy in a date ikuku. Okay, ikuku can want a wine. Yeah, on a lakwan about. Nda na da ya. Kiri na me on a lakwan about bigo. Ana no na video call na. Ana no na video. Onye na-ekwugo do o wenye mo na ekwu like ramu nke ọzọ. That first boyfriend ya. O like ka amụ ya na ọ na-egosi ya na video call. Ya ha na dia amụ ya. O ji amụ alido ya for 6 years. Nekwo. Diga akwa na ha mụra. Olivia King, my love. Enyi nwaanyị jiri nwayọ because o nwere ike ọfụ nnukwu amụ sef onye a enwe low sperm count. Ya jiri nwayọ. Sometimes ka na akụnụ ya ya. Ọ lagokwanụ dị amụ ala wee mara na ma amụ na arụkwa ọrụ. Ma amụ ka na ọdụkwa ndụ ekwu ị na-ekwu Olivia nna anyị na-ekwu. The guy jigote amụ were jide the girl. So ka ha na-eme ihe ha the girl asị ya okay na ya chọziri elu na ya chọ na elu di na ihe ọ na-eme ya ton up and down na ọ like ya. So ya sị na ọ bụ na ọhụ di ya lụrụ. So ya wezi iwe kwere that guy bịara na-agwa ya okwu just mata the guy like 2 weeks. So ya osizi okay na ya nyego this guy almost her all. Na because ọ na sample the guy everybody amara going at the guy. So at times actually move ya sị na ọwụ na ihere ma na ihe ndị mmadụ ga-ekwu because ọ sample go everybody. So everybody amatago. So mgbe ọ beziri ya ga post ya bịa mee the wedding. The other guy ahụ the time faint ye kụja na ebe nke onye nnukwu amụ a nke nnukwu amụ a ya faint ya. Yes, ya onye faint. So ọ mụtaziri na the guy alọla ya bagwazie the girl that ya love ya na ọ bụ na ọ pụta na the di na ya ga-alụ ya na ihe ndị anyị hold pause. Ọ bụ na ọ pụta na di did I hear you well? Also kwuru the man is sick. Nobody find you. Go ahead. Ọ bụ na ọ pụta na di so ya to the girl na ọ bụ na ọ pụta na di na ya ga-alụ ya. And the girl really loved him. So because after her first boyfriend, that guy is the one. So and I will go into the one all royal ka ha gbasa ya. So what they go into onye nke so ojo dị mma.
there is more to love and marriage. So come chaziri. That guy was the guy Lorian Tiana Lucy. Na ya chozi pool na ya love ya one when the guy toro ya si na ga bata the next month. The guy ya bata 2 months aga, 3 months aga. Okay, Chere. So amano Hold on. Hapụgoro na atụrụ ya asị a. Ọ hapụrụ onye na-anụ ya. Ogwanu the guy si na ya da losing no the ya da losing actually got to the love of her life. Oh Nye ọ rapụrụ ofu ala eji n'aka. So Chọba si dị na Brazil. So ọ rapụrụ ofu ala eji n'aka. Chọba 7 dị na Brazil. Go ahead, that man. I'm telling you. So come pụchaziri the guy. Ya gwazi onye nke nse na ọnwụ na ọ pụta na the marriage na ọ ga-alụ ya nụ. So ya gwazi ya na the guy ya say okay. No, ya dị happy na ọ pụtago. So ka ha chọzie which way forward. Okay. So ya gwa the guy na first of all na ọ ga-apụgodu n'ụlọ that one onye tinyere ya nụ. Ya wụ ụlọ nke onye ha lụrụ ya alụ. Because onye ha lụrụ ya tinyekwa ya n'ezi ụlọ. Ya sị ya na ọ ga-apụgodu n'ụlọ onye nke ha tiri ya. The guy sị ya okay na ya ka eche ka ọ gbaa atụtụ ego ka ya were gwa ya ka nọrọgodu nga aha first. So ya ka nọrọzi nga ka ọ ka nọ time a na-agala onye nke ọzọkwa ọ gwazi na ọ naghị alụ na-ayọkwa na-esi ya biko na ya alụwa ya na ya ike eji alụ nwaanyị ma ọ wụnụ na lekwa ihe mere 1 or 2 na nke a na-ayọkwa ya na the guy wee sịkwanụ ya lụọ onye nke ya so onye nke ya chọrọ lekwa onye nke ya chọrọ. So o megide n'ihe ya bịa gozi the guy na ya chọghị ịpụ ya chọta n'ụlọ asị ego ole the girl asị n'ụlọ ahụ na 1.2 million. The guy ebu ụzọ sị na ya ga-enye ya 200,000 and the girl ebe the girl na-arụ ya na onye nnukwu amụ si na ọ ga-enye ya 200,000 so and ebe the guy na-arụ ọ na-enweta ego like that. So ka o mechazikwara onye ya bịa sakịka onye nnukwu amụ sakịka ya nọ onye nke na-abịa kwere ezi na ọ ga-enyega ya 400 from 400 o ya rigo na ọ ga-enyega ya 500. So where is 500 akwa na ya ọ tinye a na-emekwe kemgbe 2 months ago. The girl ka nọkwa na nke hold on onye ị na-ekwu na because ebe mụ si are interested bụ the whole ara ma ihe a na-ara ha. The girl agwụsị na ọ nọ ebe a I hope she's here and this is a real life story maka onye na-ama ọ bụkwa Nollywood a sịkwa na eji ibe mere eziokwu. So I wish you can man up or bold up and come up. Onye nụrụ akụkọ a nwere ife ọ nwere ịgwa nwata nwaanyị a ngwa the floor is open. Valentina can be from you. I may have one the time I she should quickly go back and stay with her husband. There is nothing like a bed at hand. Gịnị ka ọ na-achọ? Onye ọ na-agbapụrụ n'ụlọ maka amụ. There is more to marriage karịa nnukwu amụ. Yes, nnukwu amụ is a necessity, mana there is more to commitment karịa nnukwu amụ. Yes, nnukwu amụ is a necessity. Yes, nnukwu amụ is a necessity. Underline. But she really loved that guy. She really loved that guy. That guy, she really she has pictured her life. Go ahead. No, Queen. Oh, when then I still bring her up. I cannot bring her up just if you have a good adversary. Honestly, yeah. She feels she loves the guy. She's not in love with the guy. She's just in love with Achagiamu for 6 years. The guy Chariamu for 6 years. They're exploring that game China not gonna farm that boy. Oh, the amu anya niile. Anya niile bu samu that boy. Also be in love with the family. The guy makwara. The guy mara mma. Onye nke ọlụrụ onye mpa. Ma wo onye mpa onye nke ọlụrụ aka ahụ. Ị na ọtụ ya na odoro onye ahụ. Onye chọkwa na abịa niile odiri nke chara na onye nke mara mma. You know? She's in love with the fantasies the guy is providing for her. That's all. She's not in love. The guy chakwapu yamu. Yes, she's in love with the fantasies. Onye nnukwu amụ. Nwata nwaanyị advice. All go in love with somebody named Nasty.
apụgoro ma Igbo land je chọọ nwaanyị ọ bụ everyday o buru nchabi ebe a na-agbọ Igbo land je chọkara nwaanyị ibezi n'ebe agbọ iri ncha up and down enyi ime gbofusie your youthful age onye si the Amo guy is broke. The Amo guy is broke. Kai they go do money part aside. Chino Brown, come along. I need to hear what you want to say. Kai what go do the money aspect. Aside from being broke, this guy is not man enough. He's not ready. There's a difference for 6 between years. a ready man and unready man. This guy is not ready. Chino Brown! But I love when you call. Check on me, Sino, like, is it a fairy tale? Like all my life? Onya neba can na wo. Onya neba. Let me tell you something. If she's tired of her marriage, she can just end it. Simple. Third time. Do you get? If she's not pleased with whatever situation, then she can opt out. But a person can annoy her, put her there, then she must get what she wants. Yeah. So she better start looking for who wants her, and that is how she can gain her peace. No, the guy in Akuno Choro, yeah, the guy in Akuno Choro, yeah. But obviously, some things or get a show, or but on a good, the guy love cry, yeah. Can evidence to show? Can evidence? The guy is not. Where is the evidence? No, you must be man enough. You must be man enough to stand like a man. I'm one achia niru. Ona achia amu. Ocha ya amu na phone. Na phone is nothing now. Anybody can, even your enemy can communicate with you. Meanwhile, I'm one achia. Ona fukiru onye na achia di amu. I'm a blue fake person na achia amu. To advise her, but she's actually in love with that guy. Hold on. Ona fukiru onye na achia di amu niru. Or the show no, you must go through the face. Through the amu, through the face. All the show. Baby, talk now. I wish she can talk. She's here. Now, I'm trouble. The man. But so Sino Onya hapụrụ guy jekwu onye nnukwu amụ. Onye nnukwu amụ ike ọ chọrọ ya. Ọ chọrọ ya. Get evidence. No, what is the thing that he's doing that proves that he really wants the lady? Because you don't show up. According to him now, but the family knows the Alola, the high hate child. So yeah, got the family yesina. No, ya cost everything. Na lekwe na ya choka the girl potana ya galo. So the family is okay. So you know uzu gba na the girl apotala. So ngwazie no. Optaga okwu but honestly kwa na labor market honestly kwa na this dating market so we have a discussion every day. Although possible, possible now. We are just making jokes. Yes. I don't know. Other check only Igbo rather. Because only Why? Okay. Sino, that is so much. Add manufino. Go ahead. Sincerely, and this is for yourself, yeah? Why would you gain insult and all those kind of shit because of what? Not with the intention of going on because that's what life is. Olivia King, yes. Not in love. That's my own opinion. No. She's it's not about in love. Love. She's in love with the fantasies she's sharing with the guy. I'm abagi anya nne amụ abala anya kwuko n'eziokwu n'anya Olivia gịnwa na-afụ onye ahụ hold on gee ntị na this question nche eju Olivia gịnwa na-afụ the lady ọ nọ here si ya na nsịrị ya ọ bụrụ na amụ
jie ya deela yes ọ bụrụ na ọ bụrụ amụ ya dee no ka mere ebe esi agwọ ibe ọ bụrụ na ya amụ bụ nsogbu anyị amarụ na ya amụ anyị agwọbịa na ya amụ jie ịghọtagwo because onye amụ ji ọ ga-enidikwa pastọ ịghọtagwo ife a Ckkmatized ga a na-akpụ ya a ga-enidikwa pastọ na that kind of case nsị gị na onye amụ ji 6 years and counting onye amụ ji kedu ihe ji ya gịnị jie gwa m eziokwu love if it's love that is holding this lady, if it's love that she will not even marry the other guy in the first place. She will still keep to her God and wait for this guy. Yes, she don't. If it's love, no, get no. The guy I go ya see na who di aloro. No, the guy I go ya na who di aloro. Only na see na love lo. Just say you the guy don't love her because if you love somebody, you got that. People said I'm telling my life story. I wish it's my life story. I don't know how to get ko lara ham. If you love somebody, you got it. If you love somebody, you guard it jealously. You don't joke with what you love. That's why we don't fall in love. We grow in love. If she stays with her husband, she will eventually do what? Grow to love the man. So for her dumping her husband to go for a somebody that wasn't there, Nne, ọ bụ na m enwetabeghị feedback na ajụjụ a m jụrụ unu aghọtara this case ọfụma onye amụ ji my need a deliverance. Ndị mmadụ si na my life story. Ndị mmadụ si na my life story. M na-agwa ha sawụrụ my life story. M ga-asa ha na my own na olekwere ihe na-eme unu. Amaka mmadụ na o nwere ndị oke mkpi na-aba mba. Ndị oke mkpi na-aba mba. Cheka Sinogram birikwe daalụ so much. Let me get some ndị oke mkpi here. I get you back Ckkmatized. Ka m nweta some ndị oke mkpi ka nnukwu na-efefa na-ekwufa na-aba mba. Ọ bụkwa mba achọrọ m ka the lady bịa explain bụ onwe ya o nwere ka ọ ga-adị ya dago enwere ka ọ ga-adị sawụrụ na ọmụ sef aga m atụrụ dị oke mkpi ngwa lekwe Olivia call me laugh out loud onwe onye bịa ọpụgo mba donwe mendi bịa ka anọ nke achọ m ka nnefe ndị oke mkpi ga-ekwu Waga. Keno Fab Waga birikwe. Ckkmatized rije. Emendi. Kpọrọ m Ckkmatized ka bekwo eti ya ọnụ. So Emendi, ka efi ikwu. Nwoke ọma. Nna. Ka efi ikwu. Ikwu ogene. Egegide m story a ga-egide story a ike agwụkwọ ọnụ m. Ike gwụ ụmụ agwụ. Nna m. Ege nwere a very big problem. Okay, enyere ya aka ka a na-achọ. You understand? Ima sometimes enwe ndị na-anaghị amụ ihe ha chọrọ. Ọ nwere ike nọrọ ọma na-edezi ihe na-ekwu nna niile ekwu. Enwe ndị na-anaghị amụ ihe ha chọrọ. You understand? Because I don't know the reason why. Mmadụ kwesịrị ọ na-eme ihe a na-akpọ relationship. Ị na igwere uche gị were isi gị were anya gị na-eme ife na at least it reasonable. Oge hapụ amụ ya ime hapụ amụ. Ị ga-ahụ onye ị ga-anụcha dị n'ọ dị nne biri kwekwe ị ga-anụ dị n'ọ dị nụcha dị n'ọnụ ụlọ nwoke ọzọ na-adịbe ready asị gị na gị hapụ di gị pụtawa gị hapụ onye ahụ pụta maka amụ ọ sịkwazie gị onye Olivia na-asị na ọ lọfụrụ ya na ọ lọbịa na ọ na-azụ ya akwa na the guy, to be very honest with you, from evidence to show no. The boy had already in one. The boy had to be ready in one, and all of that girl. And even when about just speed. I don't have any problem now. No, marriage for. You have to go because one, he had not marriage. He had not marriage. I dare force. You get. I wouldn't like you again. But who do it? Yeah, you have to go. But mmadụ isi na marriage poor because of family. Now waga,
I want to pidgin lazy. I think no one must love the guy. The man that just stand lay na amu. I don't know what you for. Do that no gwa wa nu amu. eziokwu Owo amu. kedu ihe bụ love kọwaa no the love na anụ kọwaa kana love ani what love the guy kedu ihe bụ love all of ya the guy egwe ego na-enye ya much daka nsị onwe ego na-emere ya amụ ọ chakwakwara ya n'iru chakwakwa ya amụ afụtụga amụ anya onye a na-egosi amụ afụ na ya ọgwa ka na-ekwu oribekwe dị amụ ma amụ na ha wọk ịma na enwe growers nwee showers maka ndị ma maka amụ ịma na ọnwa amụ ọ ga-abụ ịma na ọnwa amụ abụ ọ ga-abụ egosi gị ọdọrụ kpiti 6 years on the phone 6 years on the phone i were maka hapụgodo ihe iji n'aka ọ dịghọ normal well To me, I would tell her to come out. To me, let me just, I don't know if she's still here, but she's not typing or something. I don't know. Yeah, Since I was not able to advise her in a normal distance, now I advise her live, which is, if she really don't love that guy, you understand? That is one or the man. She can walk out and then give the other guy a time, not jumping into the new one. Because when she jump into it, the guy would think he's doing her a favor. Do you understand? She can just give, if both of them are dating, if they can date and then see corrections, if it didn't go, it's not a must not allow that guy. It's not a must. Olivia. So they should just give them time. I don't know if she thinks. Olivia, why your friend, yeah, that guy went in the Guam. Why? See ya. Easy. Nanya. Easy. Ihe abụrụ ya na Mendi. Ihe abụrụ ya ọnụ. Akwụfụ isi nwaanyị hapụ nwoke nwere nnukwu amụ ọ bụrụ ọnụ. Ị ga-akpọta deliverance. Ọ na iri na amụ eri iwe sị na onye ahụ mabeghị ka amụ si atọ. Kedu ụdị ihe bụ ihe? I want to hear you na video cam. Video call amụ. Di anyị iri amụ na video call esi na iri amụ. Na video call. Afụ na video call a na-eri. Ọfụ ka na afịa. I want her to walk out. The other guy is not upcoming because I want to be very, very serious with her. I got say, okay, let me fix her. In number why you're not go because of love. Do you understand? Yeah. I got say, let me fix her, let me do this. Then you're in a good distance so that you have nothing to come out and reach your and people will really laugh at her. And that's why she's now. Where you when the man naturally your now. What she gonna the under one put her? So then now, Ebo Bikwa. And I try to you know. Okay. So the thing is that just come Olivia, I have people who boy last day. That girl, to be very honest with you, I will not get Gemonte very well. And when you on that Nukwa home, and they believe me, that girl sick that forgot to back to that guy. That guy with the cage. The only thing that girl get me now for her peace of mind, because so to know, on a panel when you get me now, you went to we kita time look at the one. It happened that boy in Nukwamo because when you had it ready, one or the be ready. Only Nukwama be ready. Say go yes somebody from here. And I tune ya to on your terrain or what the home. Or what the behavior? Or you're on a Bendan Select or Zutariaqua or run on a very because hello Fabrice, what I move. Fabrice, is it? Sir? Fabrice, so yeah, I put the Obahuru no another the marriage. Right? Uche at the marriage. Yeah, sure. So there is no need to be wasting her husband's time and wasting her own time. Right? You're right. Otawa putagoro. Uche at the marriage. So Otawa putagoro now. Onye nke ọzọ agbago 440. Ya mjiri ndụ ya meweze ihe ọzọ. You understand? Ya ga-achọwazi onye ọzọ because you can't tell her to go back to her marriage. Why? Why is she wasting people's time?
because she's going to go back to her marriage. She will make life very difficult for her husband and everybody that is related to her husband. Okay. Okay, madam, we can walk And the heart family attack. will even hate her. And she will even, yeah, Okay. and she You will know? even love the guy. So she Okay. should just move Anugo on. anugo For me. me ukuru nne. Yeah, so Olivia anugo me So ukuru. let's bring another topic. Anumba, hold I have on, a hold on. confession. Hold on. I'm focusing on I get break next day. I can do 5G na Fabia. Nwata nwaanyị bụ your Steaming water confession. hold on. Nwata nwaanyị bụ your friend. Ọ bụ na ọ ka na ebe a gee ntị nke m ga-agwa gị asị otu ọ dị m n'obi. These two guys ọ na-ekwu okwu ya ị ka ara ha ara ike test mere. Your friend is making a very a stupid decision, but choices ya ọ na-ada iri. Ọ ga-ana ebe ụmụ nwaanyị na-ara ha nụsịa dị ndị nọ Naịjirịa na-afụ nwoke anya. Ọ na-eche nwoke na Amerịka n'obodo oyibo. Na nwoke na-around you, ya chọọ ndị na-around ha, were mmadụ, physical human being, onye ị ga na-afụ anya. Ịlaiki ya ma eweta ya ti, ịlaiki ya ma eweta ya ti gị n'ebe a. Ọ bụrụ nke ị ga na-afụ na fon. Waga, chere ka m jụgoro gị inwe ọ bụrụ na ị nwe nwanne nwoke bi na Naịjirịa ị gasị nwanne gị nwoke nụọ ụdịrị nwaanyị ahụ ihe na-eme anyị nwanwe ụmụ nwaanyị ma ya emebe ihe hụ isi ya anyị na-ezu ike. You understand? Exactly. So ụta na ọ pụtara ime nke nọ nso agụghụ ya nke nọ n'ọrụ tọnkọmụ nke na-agụ ya so ya nọ n'ochewezie nke ahụ ike gwụ ya chọwazie onye ọzọ bi na Nigeria. Maybe she still has time on her side. Ọ bụrụkwana onye ọbụla ga-alụkwanụ di, so kama ọ ga-alụ onye ọzọ na-eme onye life onye ahụ frustrate, ọ ka mma na ọ nọrọ onwe ya. Nne chọọ amụ nọ gị nso ka ị lawa kebe nke bụ amụ nọ nso ọ nke bụ my own. Laba amụ ọlazi na amụ phone ise spiritual something. Amụ a eji maka ya hapụ ihe eji n'aka. Ọla jigo m ndị 5G na ha bịa kọ. We next year, Olivia